Ndewonu ndị na-ekiri anyị ugbu a, anyị ekenekwa unu na nnukwu ọnọkọ anụ anyị ji wee bịa Subua Igbo. Subua Igbo bụ oge anyị bụ ụmụafọ Igbo na-anọkọrịta kpakọrịta ụbụbọ dịka ụmụnne. Ndewo, anyị ga-ejiri ohere a wee na-ewetachara unu ọtụtụ ihe dị iche iche gbasara Igbo makwa omenala anyị, ekike ma nni ma ihe ndị ọzọ dị iche iche. Anyị ga na-elebakwa anya ihe ọbụla gbasara asụsụ Igbo ma ndọrọ ndọrọ ọchịchị o. Ka o si eme. Ama m. Abụ m chọrọ mma Odoziakụ Oluchiopara. Aha m bụ Ngozi Ọgaga Ata. Na isiokwu anyị ji wee bịa nke taata bụ na anyị ga-eneba anya maka na ihe a na-eri anyị mperi n'ahụ bụ mkpụrụ mmiri. Ya bụ ihe na ha agakwa maka anyị gara ekeresimesi wee hụkwa na ọtụtụ ihe na-eme na obodo anyị dị iche iche. Ya bụ ihe nke ka nke bụ na ya bụ ihe jọgbude na-esi gbuo nkakwụ iji dịchakwu njọ bụ na ndị mba ọzọ ejiri na mkpụrụ mmiri mara ndị Igbo. Ọ jọkanụ nwanne m nwaanyị. Ọ jọrọ ezigbo njọ, ọ jọrọ nke bụ na o sigboro nkakwụ ma sigbuo udene otu ọbụla o si wee dị maka na asụsụ Igbo amaka. Ihe anyị na-eti mkpu ya kịta bụ wepụ aka enwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ. Biko nụ, ihe anyị na-ekwu bụ ka ihe bụ mkpụrụ mmiri ka hapụ ịdị na-akọta ihe gbasara mkpụrụ mmiri maka ọ dịrọ mma. Ya bụ ihe na-emebi ihe mere emebikwa ihe gbasara obodo. Ọ bụkwa naanị mkpụrụ mmiri o, nwere ihe dị iche iche. Ihe ọbụla gbasara ọgwụ ike, ihe ọbụla bụ ọgwụ ike, gị bụ nwafọ Igbo biko wepụ aka gị n'ime ya. Maka a na-ese ese, maka a na-anwụ anwụ, maka a na-ete ete, unu jiri nwayọọ. Nke a na-ete ete. Otu ọ ga-abịte ifepụ. Ya mere na ka anyị hapụ. Ma nke a na-agbanye n'ahụ produsa anyị Ada Igbo onye nwa kpatara nke na West nwere nke a na-agbanye n'ahụ. O nwekwa nke a na-agbanye na-ekopụ ekopụ. Mana ọtụtụ ndị mmadụ sị na ihe a ji aṅụrị ihe a maka ka ha isi ike ma ha na ịrụ ọrụ ma ihe ndị ọzọ. Mana onye riri ọ na-esi ike. Mba onye riri nwere nke ọ ga-esi wee esi ike na ọkwa enwere energy giving food. Ya bụ na oyi na carbohydrate ọkwa ya. Nwee protein. Ịchọ ka isie ike rijuo akpụ afọ. Ihe osise, ihe ọṅụṅụ nwere ike ọ na-enye gị. Maka anya bụ ihe na-ebute aja afa. Ezinụlọ onye ara na-agba ndị bịa ebe ha ma onye ara na-agba na nwanne ya nwoke ịbụzikwa nwanne onye ara. Mana anyị adịghị, anyị achọrọ ụdị ihe ahụ maka na ezigbo aha ka anyị chọrọ. Ezigbo aha ka ego. Ezinụlọ anyị. Ndewo. Unu echefukwana na onye na-ewetara anyị ozi a ma onye na-asị anyị gawa n'ihu, onye na-akwado nya bụ ihe bụ Ada Igbo nke mbụ, nyanwa producer anyị worldwide. Worldwide. Ọ bụrụ na ị na-ege ya kpọtụgba ya ihe a na Repa 100.5 FM, ị ga-aghọta na anyị nwere Ada Igbo na ya bụ ebe. Ndewo. Onye Chukwu chọrọ mma. Na Chukwu chọrọ gị mma ọfụma ka emesịa. Aha m bụ Ngozi Ọgaga Ata.